questions. We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photography we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures you are seeing on social media as pictures of Christ? I know in your various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures, do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures? Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard. And many of them. You watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Why so? Let's know that all this are formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this video. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who the original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Edochie, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that to your father, your mother? We don't buy. Now actors, where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures they your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't say all these people are actors. But my fellow African don't carry their picture hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Edochie picture, hang them there, they pray to that man? As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
nara ekene m o. Eze ndị eze nara ekene m o. Obi m juru n'ekene. Chineke nara ekene m o. Eze ndị eze nara ekene m o. Obi m juru n'ekene. Chineke nara ekene m o. Agụ na-eche mba nara ekene m o. Obi m juru n'ekene. Obi m juru n'ekene o. Ekene o. Obi m juru n'ekene. Chineke kusu niile nke ndị agha. Obi m juru n'ekene. Ana m ekele gị maka ihe ọma dị iche iche ị na-eme. Ana m ekele gị maka ogologo ndụ na arụ isi ike. Ana m ekele gị maka nchekwa ka ị na-echekwa ụmụ gị. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ ọdịnala Igbo. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ Ugochi tụrụ ọdịnala temple. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ndị Eji temple. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ ọdịnala Igbo. Ana m ekele gị. Ọ bụrụ na ahụ anyị niile bụrụ sọ ọnụ, o zuru inye ekele maka ihe ọma ị na-eme. Ọ kachasịrị ogologo ndụ ya na arụ isi ike. Ọja ka m ji wee sị na ana m ekele gị. Ime na Chineke nara ekene m o. Eze ndị eze nara ekene m o. Chineke nara ekene m o. Eze ndị eze nara ekene m o. Obi m juru n'ekene. Obi m juru n'ekene o. Ekene o. Ekene o. Obi m juru n'ekene. Obi m juru n'ekene o. Ekene o. Ekene o. Obi m juru n'ekene. Chineke nara ekene.
Chitubelo gade, Ugo Chitubelo temple, oyade. Makana eziokwu anwa, cha-cha. Olugono, ane bulu kwa mmadụ n'ọkwụma, onye mee nke ọma. Ebunye yenu si ajide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ Ifite ị ga-adị Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye mmanye ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye mmanye ji eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa, cha-cha. Ndị okenye ga-adị front and back, ndị ochie anyị front and back. Fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu n'ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Ọrụ Ifite na-anọ n'isi ya. Ọrụ Ifite dị na Anambra steeti. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Ọrụ Ifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'isiokwu anyị is the power in the spoken words. Power in the spoken words. Ike dị n'okwu ọnụ. Nkuzi anyị dị wee bịa taa bụ nkuzi ga-eribret gị. Echefuna na o nwere ebe ọ dị na Baịbụl sị emego ka unu dị ọcha site n'okwu nke unu nụrụ. So by the spoken words you can be liberated. By spoken words you can be liberated. So I'm gonna pay attention to this lecture. Believe in me. I bụrụ na I were beginning this lecture, I ga make a dị ọcha site n'okwu nke ị ga-anụ n'ụbọchị taa. Yes. Mana before I gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru. Ihe abụọ aja mbụ n'elu, aja epụta ihe, aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu.
But you know what? We don't show testimonies on social media. More you all on social media. You know why? Other unnecessary, but hide my cabin. Money had not checked what again, bone, he cared in no corner. He cared in Ajana tuning. I am a literature aja. Here going to 3 years now. I want to do so aja since I am a literature aja till date. Fear can not check why you when you cared in no corner. Kid in Ajana tuning, Macanico Vika. Which issue in Aja, he gave me away forward their 3 prayer requests. Then made token donation to their account number. A chat him now WhatsApp. I can was you order details I need it for you in order to book you. This Ototua. Let you go in the temple, just charge a go for Kubi in the Venezuela and Aja all over the world. In case Eziokwu when I care to go to Lumbatu, everyone in under the sun. You can actually join. Kedi high name. I never your 3 prayer requests. Book where they were in an altar. Na chuaja, na go for, na kubioku, na for madum, so na yabacha. Obosi chikoti abo bosi paso konwa. I ne gori honu ni, je na miri je mere ndi miri saraka. Na for madum. Bagota je na temple. Chuaji ihe mme to entities of powers no na temple. Ndị na-agagharị na-eme mmana for madum. Gazie n'ebe nchụaja gbuo ebu wee mesara ka nwanne chụpụ aja karịrị ọgwụ. Yes, aja is the key. Eja mmadụ ji ala ike onwe uju n'obodo. So nwanne chụpụ aja nwere ike iso na aja ihe n'igwe maka ihe ọbụla a na-eme n'igwe igwe bụ ike. So ọ bụrụ na ị chọrọ iso na aja nke ọnwa June ma ọ bụ na ị ka chọrọ iso na nke ọnwa na-abịa. He gave me the simple. A chat him na WhatsApp number. Ma bokita. Mob can know what I do G well and Uncle Z Jack Enota. Chat one there. Yes. So he actually put my care Macanabat. I want to get you. And when I make it, you shot a bang, a courier, and a Bible. This is also courier. Emego kono diocha se no kuno. Emego kono diocha se no kuno. No na digo clean by the words you just heard. Kaiga baniru. Ihe na acho kan kowala nge bu na isu isu na yabaja. Ma ono nwere ajuju nwe. Chat am na WhatsApp number 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Maukan 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. There is power in spoken words. Ike dị n'okwu maka na ya okwu ọnụ ya na-afụ. There is life in it. Ekwuru, out of the abundance of the heart the mouth speaks. Ihe mmadụ na-ekwupụta n'ọnụ bụ ihe dị ya n'obi. Ndị mmadụ n'Igbo ji atụ ilu sị na okwu ekwuru ekwu bụ obi afụrụ anya. So everything that can take on form in this gross material world must have been something unnatural. Ponder tugharịa in your mind, in your heart, because the power of the mind has the ability to create. The problem is he doesn't know how to do all those things. What you don't know is only a mystery to you and not to all. Sometimes you don't understand that power exists. And for the fact that you don't understand that those power exist, you don't even know how to make use of it.
That is why I will keep quoting it. Hosea 4:6. My people are suffering because of lack of vision and knowledge. You don't have the vision, you don't have the knowledge, nobody taught you. So you don't even know that those things exist. Sometimes, even if you come across those things, you will read it literally because you don't understand. There is power of creation. There were so many ways they created here on earth. But today, we want to dwell on the power of spoken words. There were also it was sacred. On your way to Nimofu Trinity. Yes, when you cannot know Trinity, for that I call you wrongly. But the real Trinity is these three things I want to tell you about, which comprises you, the physical you. So, 1, the power of thought. Thought. The spoken words. Second, the spoken words. Thirdly, the deeds. Onya batana mai na eju ko bia. Obrodo so ko bia mana ihe nji choka woro ko bia gbara ga. Kana amam. Ta be go na Igbo. Na greater percentage of Christians are Catholics. How were the greater number? So man I like, and I was born a Catholic, and I understand the Catholic theology perfectly. So manager when I cite example, because the majority have come across Catholic directly or abon Hebia na mmemma about ajamas ana atuba. Before also the okumbo father na the priest must say, after na wana monso, I say amen. Some of the other things okay go ekuputa ngwachi nekeji kenine. I confess before God Almighty. I say ekuputa ngwachi nekeji kenine. Na ono omonnam emehela muke ukwu, I have sinned. Steady by thought. Yes, because we create by thought. Okay. We create by thought. Secondly, no spoken words. Then, and by no movement that deeds. If not Trinity, this is three things, the power in man. Now, what Genesis chapter 2 says, they create to dominate, to rule the world. That is the Ketchunya man. Now, that power to create is three, in this three form. Even if you want to interpret it in the sense of creating, in the sense of procreation, you must have thought of it. Then speak about it, maybe to your parents. Then you do the needful by deed. You just say no one, you know. Before we go procreate here. What I want to tell you is that this trinity of power in man. Yes, I don't want to teach them as a topic, so that's why I decided to break them into three parts. Today, we want to deal on the spoken words. So, all equal quanua, Kachuko Kejueko. If you got our Genesis is also a Chuka. Now, the world is filled with waters.
Osikana color, I decree, let there be dry land. And there was dry land. Yes. The power of the spoken words. Malakai going to go like John. I go John I check I on came from the horse is smart. He had this in Eze-Ana Abekwa. For I say Dibia they quote the Bible. Yes, my own Dibia is different from that type of Dibia you know. Because I'm not just ordinary Dibia. I'm a priest and a evangelist. So my mission, they can book a eme kiheni ne anya. So I'm a teacher. Yes. Aburundi Jew as no rabbi, a teacher. So we are going to natural and koalagi. Yen natural and koalagi. Etu igesi we what type of spirituality o ganya. Imara ni head na Sokoto, na Sokoto. Makananko the number, lega number. I want to nyako jabun na ko and my site those areas again mama. Yen just cite those things buna. Can cite here can see him or work koalagi here maro. Abo na nko to be here maro. Nguru oba. I'm a born teacher, so ma koalagi etu oge su we do anya ofuma. Inegenti. Ma koalagi etu oge su we do anya. Abo na mbia kita. I'm a traditionalist. Boro a member. Yes, a strong member of African traditional religion, otherwise known as Okodena, Okofonu, Ghanaian religion. Yes, so our mission is actually to tell our people, can they marry the truth, so that the bandage will fall. We Africans was blindfolded with lies. So, in order to help you to understand it, I would like to teach you one by one. Ndị Igbo na-atụ sị na a na-emetụ nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ, a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute yi. So onye nwabata nji like cite some examples. I will not start today. I nwere ike ọtụtụ n'ime unu don't even know. There is in Igbo spirituality, in ordinary Igbo, in Ghanaian religion, we have spiritual book, holy book, called Holy Incoming, or Deep Thought in English. So where you will learn all those things. And that book was written by our own ancestors. So in Maria, so there is no point if you don't go to Beregi, those books, 13 books of them. I will not start quoting it because in Maria. So that's why I want to use your own Bible to quote. So listen and listen attentively. Let's read from the book of John. Chapter 15 verse 3. It says, "You are already clean because of the word I have spoken to you." Thank you. Ona anugia obrontimo kanti onu. Okwu a enolo kita wo n'okwu si n'ọnụ Jesus ayi believe no ya. Ọ sị na-emego ka unu dị ọcha site n'okwu nke unu nụrụ. Ntị ọ dịkwa. So if una by the power of the spoken words, ihe ebube ga-ememe. Ndị atọrọ ndị ekere agbụ ga-ebido nwere onwe ha. Spoken words is liberator. Ile adị n'ahụ mmadụ so na one of the smallest parts in human body. But o nwere ike it can make or mar you the way you use it. Your tongue can bring blessing to you. Your tongue can actually bring cost to you. Depends on how you apply it. They can see we're going to Genesis. Genesis 1. Can you go get a child here? You know, gross material world. I said, you okay, man. Now, governor, who know, we go one. Also, let there be this. Also, let there be light. Maganoke darkness everywhere. Also, let there be light. He heard it. Oh, I guess you. I was saying that the world is filled with waters.
On a maro, one one would science. On a maro na the land mass miracle no what it's so large. Go and Google it. Yes. On our compete with the Madubi, the land mass Madubi. You have an idea. Other Pomiri, each and Amiri is just ordinary that's your village stream. Believe in me. Do you know this if you don't know it? Do you know that Bayelsa State, let me use Bayelsa State as a case study. Do you know that 80% of Bayelsa State land is on waters? Do you know? You have an idea. Yes, but I know it today. The Yenogua, the capital of Bayelsa State, is just a small portion. But the greater percent of their land, 85% is on waters. I remember vividly, like 15 years ago, I traveled to Bayelsa State. You know where I went to? I went on to one of the creek. That is one of the community called Olobre and Nembe. Some of these areas, you know, from Yenogua, the capital of Bayelsa State. I traveled by speed boat for over 1 hour on top of this speed boat. Normally call it otherwise known as flying boat. You know why they call it flying boat? It flies, almost flying. These flying boats move with the speed like a car. Very. Do you know that some of them carry 75 horsepower engine? And some of them will carry 2 at the back. 75 horsepower. Can you imagine? It flies like tomorrow. And trust these guys, these drivers, they will be doing acrobatic and sea on top of waters. They know how to maneuver their ways, just like this. So, if you're a newcomer and you are on top of this kind of waters, then sometimes fear will catch you. You shall not strong. See, if we are talking about the Bayelsa Sea, this is offshore of an ocean. Yes. It's not that a river at their village. This is a sea, an offshore of sea. There was a time where they will reach. If you look your front, you will not see anything. Even trees you cannot see. That is to tell you that this boat can carry you for an hour. You do not see even at somebody's house. You got that? Look front, what you will be seeing in this blue sky. Believe in me. You look left, what you will see blue sky. You look right, what you will see blue sky. You look at the back where you are coming from, my brother, what you will see blue sky. See water everywhere. Well, I say, if you see that kind of thing, you understand what I'm talking about. So that is how the world is before God Almighty in His infinite mercy, because He wanted human being to have a place. And now decree by the power of spoken words, and says, "Let there be dry land," and there was dry land. Power in the spoken words. So, and there was everywhere it was dark. He said, "Let there be light," and there was light. Do you know the power embedded in you? What? Do you know that we creatures, human beings, we are the spark of God? Do you know? We are the spark of God. More chuku in my note. You don't understand what you have. You don't even understand that you are small gods.
Onya, but in Igbo spirituality, we always tell the gods of our land. Who are those gods? Who are those gods? Those gods are the ancient people. Ndị mbụ, ndị Anikantana, ndị Egede na ndị mbụ, ndị aka na-egede, ndị ichie, ndị chiri ọzọ na ndị echichi dị iche iche, ndị anjelu nke Chukwu, ụmụ mmụọ dị iche iche na okwu mmụọ dị iche iche, ihe niile aka iji wee dị ebube. They are all entities of powers in different categories. Ndị nna nna anyị ha, they are the gods. A na-ekwu maka ya. Ịghọtala? Yes. All here now the gods of our land. So more would equal the gods of our land knew, understand it perfectly, that even your great ancestors that involved. Because the moment we are why man was created, go and listen to that topic on my YouTube channel. Here you work to express the word, to mature and become better human being. You see, the primary purpose why we are here is to mature and become one of the gods, to join, to chair. Because once you become an chair in the spiritual world, automatically you become a saint. No, I had the chair. Automatically, you go, go decision making body. You go the butch. You belong to the gods. So more they could the gods, they go. Now, ndị gods a na-ekwu maka ya bụ ndị nna nna gị ha ndị biri ezigbo ndụ, ndị bigoro life worthy of emulation. At the end of the day, they will ask, "Oh, my son, whom I'm well pleased, you are welcome, and I'm one and the chair." Ebe ga no na-ezu ike nti odikwa. Onya bata na akwụkwọ Samuel. Mgbe Saul zoid okwu na nsi aboki began to step on toes, start to doing all those things that is not permissible in creation. And gods of their land abandoned Saul. He went to a woman, one in Abafa, to consult his ancestors and Elijah and Samuel. And they consulted the woman, and the woman called upon the spirit of Samuel. The spirit of Samuel rose and said, "Why are you disturbing me? Even Eze-Ana more." Until the qua. If I don't want even the chair, the Eze-Ana more. I back. I didn't a hustle. Ije. Nam Bible say alone don't go. So in Igbo spirituality, no one ever did cheer that is weaker. Israel to go one of the gods. So more than gods of our land, where are you? We are calling upon our ancestors, our chiefs, to come and be of great help to us. Negative. So gods of our land simply means we are calling up all our forefathers, Ndibuchi. Those our fathers and our forefathers that have lived life worthy of emulation, and now that they have perfected themselves, that today they are worthy ancestors, and we call them the gods of our land. So those the gods, all that is the reason why even in the Bible we were called small gods. You are small god because the spark of God, which is the spirit, is you. And I'm buying a jacket kissing. I say, correct eyes were here to go. I say, no, ye the Chuku Karaborobi. How do we resemble God? Do we resemble God by
facial looks? No. Because I can assure you there are some people there are some certain people that are ugly. I'm gonna go and see them. So we do not look like God by our body building or our look. In agency. Yes. You know why? Because God does not have facial as in physical look. You cannot say God is man, or God is woman, or God is like this, or God is long, is short, is black. No. God has no shape. So the only way we resemble God is meaning we resemble God because of that little spark of God in us. That little spark of us in God in us is that the power, the spirit in us. That spirit is what, if we harness it very well, the spirit of God in us will be guiding us, giving us vision, giving us knowledge, in order for us to know how to create. So, for you to discover who you are. That's why I decided to digress a little. Because if you don't really understand who you are, how will you be able to make use of your spiritual strength in you? Because you don't even know who you are. Today, I'm putting it onto you that we are small God. Because the spark of God is in you. So I'm calling upon you to activate that spiritual power in you in order to use it and use it effectively to create. The power of spoken words is in you. How many spoken words carry power, carry image? No way could a will be a friend. What? A matter go the power that is embedded in you. Have you understand the power that is in spoken words? So whenever you want to use your mouth to say something, ponder very well and use that your spoken words positively to create, not to bring things down, but to make this world a better place. Always be sure of what you are about to say, because by spoken words you create. Some people normally curse themselves. In this world we are living, some people depend on saying lies, gossip, and by so doing destroying their future. When we are growing up, we used to know those manners. If that Hausa person said walai to lie, it means Eziokwu nina. And believe in me, go Igbo. Here I want to give Eziokwu the main fact. But today, it wasn't like that. To show you how human beings have degenerated. Even in Igbo and Igbo, eventually he on angry brass. Oyipo akwoku ya na asị na ọ bụrụ na ihe anya na-ekwu, if it's not true, let moto jam him. Eventually onwuchi ọkwọ moto gbuo ya. O nwere ihe ndị ba ji si inwe iyi eme. Ana m achọ ịgwa gị na iyi anyị na-aṅụ ike dị n'okwu ọnụ. There's power in spoken words. So be wise and know how you use it. Choose the words you use. Because whatever you say
The consequence of whatever you say will flow back to you, the originator. So always choose the words you use. All in there we had one you. Oh, then I know where we go away. You had a be young or I'm going to take an oath, negative oath of life. Taking an oath that is purely negative, it will still come back to hurt you. So choose the type of word you speak, whatever you want to speak. Ponder about it many times so that you will not make terrible mistakes that you will regret tomorrow. Because if you speak bad words to someone today, you might forget it, but the person you spoke bad against, you never forget. Be sure, whatever you want to say it, and be sure of what you're saying. Many have died because of the tongue. This honor can make or mar you. They can say I don't be more. Oh, one woman able na Kanu many years ago. Can you hear you well? Okwon, Guinea Budia. Oh, pastor na Kanu then. Whoever no nine than it is in Anna. Okay, better. However, in my hand, I did cattle. Haja bottom Haja station to purify themselves so that they will be worthy and clean to receive radiation from God Almighty. I want to mono. No, Naka Nike Chuku, no so Fuchuku. No Nike Chuku can go see in a shabby. Come on, and then Madon Chuku, Luso Hasi Ota. Now, Burobona, Manachukuna, no a better of Aburobna. But whatever that is here, call miracle. On a Meronian Gone Meronian Banner. It happens in every region. Many people choose to take side and be judging others. Don't judge your fellow, don't condemn your fellow human being. Instead, make your point. Allow the person to go home and ponder about it, whether to follow you or to follow whatever he or she decide to follow. This woman, when you cap something very bad. Yes, I have lived in the north, so I experience it myself. Once there is time for prayers, you will see them few minutes to the time. You will see them start coming, washing their body, the tongue and everything, washing their mouth, washing the leg, washing the hands and everything. Which is normal. Because what they are coming that time to do is to put on one hand to recharge, to receive power. So when they now come to do it, one Igbo woman, when you keep hearing that one day, when no one okay to can say you am put ba, don't talk anyhow. Talk is cheap. Everybody can talk, but what you talk can land you into problem, can make or mar you. This woman will go say, who does that? Why do you, especially at the soul you my Christian friends, I'm not because, but I this matter of judging is even in the Bible. Don't judge so that you will not judge. They judge a lot. They judge a lot. For them also, because the heart when they hear okay, also now, also to how I not about Jesus. Who does that? You are judging others. And remember, you are not permitted in creation to judge. This woman, when you can be here, is sick, is a lepu. We're sending a fake consul. Or Marozi, now that particular one, na no Igbo. Oh, what you came out.
I can tell you, the number of the northerners living in Igbo land is thousands, if you don't know. Go to Main Market. Go to around Sokoto Road, Kano Street. There are many. In fact, if you go to Main Market today, all the job people, the laborers are, the offloaders are for the north. So they have lived in our midst for a very long time. Some of them speak Igbo very fluently. Don't forget, do you know that even some of our brothers married their sisters? Do you know? There are some of these northerners, ladies, that got married to Igbo man. At least I have a friend of mine. He's from Osobro, but his wife is from Jos. They have born almost 4 children now. So that woman speaks Igbo like mad. Etu Akasiano is it to Newi? Go to Newi, those I buy them offload the cement. They are there. So for that, but no one didn't have no channel and Igbo, no channel and Igbo, where goes you were born. Now Igbo, one year will quote that thing. Or where by I came Nante. Yeah, I better be Marakia. Kayogoroka Popo. Oh, now I leave it. Name the same ban. You want who had a blasphemy. You cannot coolly head the assault and go scot-free. I'm not supporting a place where we don't go justice, no. But here, Nache Kowabo, Kaemota, live and let live. Violent, one on your favor. I can tell you, I have the history of the church, Christianity. When Nero and his people they killed, if you don't know, they dominate. I remember during that time of Pope John Paul II, there was a time he apologized on behalf of Christian faith. The dark era, what they did to other non-Christians. There was a time they dominate, they conquer. Some of the emperors are Christians. They humiliated other religion. Don't you know? We know all the facts. All the facts is there. Can even go to Google and Google the dark era. So one on the monopoly of holiness. You know, as we speak now, they were and persecute na ordinana. Maki na habro Christian dominated their community. You know. So manihen joku ukwono. How you use your tongue, stop judging others. It can land you to trouble. It can bring blessing to you. So you can see how this woman lost her life because of one. He used the tongue long ugly or easier. Man, that one. I was in Abuja there. A woman, or the Korean redeem. Yes. Of all the places he preach. He gave preach that ya abracadabra. Jebe Emanai case settlement in Ade. Nakuwa with some area we all know. I want to be those areas. Manon was some areas of northern dominated areas. And even are northern dominated areas of settlement. One thing you will see there to show you that the Muslims dominated that place. Boom, their mosque. There were some areas where Christians dominated areas. Where you go there, you hardly see a mosque. What we see there is Onuka. This woman were happy. Ije ebende ndi kwanyere n'ihe okwanyere. Ka ha ha je na-akọ abara. We jebe na ebe ndị ugwu nọ. Ije ebe a je condemn wa. Who does that? Ije ebe a je kọwara ha. Say ha n'ọsọ n'aha Jizọs ka a ga-eji nwee nzọpụta. Mgbe ịfụrụ onye na-enwere okwukwe okpukpere ọzọ na-asị ya nọ naanị n'aha onye nwa onye Juu. Ihe ọ pụtara bụ na ị na-akọndem nke o kwenyere na ya. Why can't you stop this your judgment? Make your own case. Where ihe ifiluru okpere gị jika nke ya mma. But don't judge him or her. So the woman wee jee ebe ahụ bido George ma ha na-agwa ha n'ọsọ na ọ bụrụ na ikwere na aha onye nwa na nke ya ekpome.
at the end of the day atụ nwaanyị okwute tugbo nwaanyị n'okwute adịma George adịma support kwa jungle justice ma igbu mmadụ mana ihe na-achọ ịkọwara gị bụ na o nwere ụfọdụ ihe ị ga-ekwu jiri aka ugbuo onwe gị nwaanyị anyị na-ekwu na anyị nwere ihe ọbụla ọ nwụrụ careless death because he talks carelessly. You na-ege ntị that abracadabra and the kabashiri o ji ekwu that place ọ bụrụ na o ji ekwuo na Christian area nke gbara nwe ihe eme mana ọ dị careless wee je kwuo in the wrong zone. Do you know ihe o nwere so many things ọbara ka nje kwuwe maka mana ihe na-achịkọwara gị bụ kwa ile gị nga. Know what you are using the power of your tongue to say. It can land you to a problem. Then I can go another version of you use the power of the tongue wrongly. If you know no well, some parents see the power of the tongue when I curse their children. Also, young woman he marry now one gig married yeah, laying curse on their child. Yes. Oboro ga ekpo na mmadu iyi oboro ga ekpo na mmadu iyi oboro ga ekpo na mmadu iyi. Stop that. Yes. So gbaro ka isi ekwubi okwu malụ ka isi akpọ iyi ị mara ụfọdụ nwere ike jiri aka na akpọ onwe gị iyi ma jiri aka gị na akpọ ụmụ gị iyi ikwụsị ya. Makana, whatever you give to creation will fall back to you. Instead, understand the fact and how to use the word of your mouth positively. Use it positively by yendi bona boy joke. By ekubioku. It shall be well with me. It shall be well with my soul. It shall be well with my family. I'm blessed. I'm protected. I'm favored. I'm Theodore. That is what he expected of you. Great time. Ogi je kwoku baluru makando gị na ihe ndị gbasara gị. All is very important. Ndị Igbo were ekwu o nwere oge ndị Igbo ji ajụ ogu. Ndị ụka na-akpọ ya back to sender. Mgbe ndị Igbo ji ajụ ogu sị n'ihe ọma ya emere m. Ihe mmeri bịa ihe eri m abịakwana. Ọ ike okwu ọnụ. Na anyị ga-ejere obodo n'ara obodo ọ ike okwu ọnụ. You are speaking positivity to your life. Ordinary Igbo is so sweet. That's why after carrying the all world religion, I came back to my root. Makana ndị mmadụ amara na ihe Igbo ji dị ebube bụ ike okwu ọnụ. Anyị bụ ndị dibịa ji wee bụrụ ndị ekwurekwu. Okwu ka anyị ji eri. Mana ihe anyị kwutere n'ọnụ ka anyị na-eri. Ike okwu ọnụ, that is power spoken words. Know how you use the power of your tongue for your own good. Or ike okwu ọnụ ka eji eme declaration. Ike okwu ọnụ ka eji arụ ọrụ a. Iburu onye akpọrọ ọrụ, you must know how to use the power of the song to liberate people. Anyị na-ekwubi okwu na-asị jiri ike okwu ọnụ na-asị onye siri ihe anyị ji wee dịrị anyị digbuo onye ahụ na ndụ. Onye siri ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye ahụ na ndụ. Ya canceling negative thing and using that for your own advantage. Anyị na-ekwu okwu na-asị ụbọchị ihe na-agụ okporo ụzọ n'okwu ama apụ anyị ama na ọ pụgoro anyị ama na anyị ga-ejikwa ụkwụ anyị na-ama ka na ọkụkọ na-akpacha n'aja ọfịa ma na-abụ onye nwe ya. Ọ proverb parable. You know what? We decree positivity upon our lives. Go na akwụ achara m na onye si na akwụ ma ama achara m pama ya aba na nke ya. Anyị na-ekwukwa na ejiri ọnwa adịbe eme mgbọrọ. Is positive words. Anyị na-ekwukwasị na onye isi anyị na-awa aja ya were nke ya chụọ. Onye na-echere anyị aja eji oche aja ya wee bụbachi onwe n'ahụ. Anyị wee na-ekwu na ilo na-asị na-egwu ana ọfọ n'oge nwere mkpochi. Maka na ogwu m aga na sị na ya ma eji maka na ọkụ na-agba agụ ghara ide eji ije nwa ọgaranya. Ihe niile abụ ihe anyị na-ekwubi n'okwu.
ha mana maka na ịmarọ maka na ogwumaga na sị na ụsaka ụsari ogwumaga na ọdụanụ ịghọtara ya ike okwu ọnụ anyị ji ike okwu ọnụ na-ekwubi okwu na-agba onwe na ike ọdịnala o nwere mgbe otu ya anọchie n'ụzọ gị ihe na-edere bụ akwa ọkụkọ Igbo ijide wee kwubi okwu sị na ihe ọbụla bụ ụchụ dị n'ụzọ gị na-eji akwa wee na-ajụchapụ ncha niile were rọbụcha ahụ wee kwugharịa okwu 4 times mee negative anti-clockwise ugboro 4 dị pịawa ya n'ụzọ mgbe ụfọdụ anyị were uri na-ekwubi okwu na anyị ji ureme agbụrụ onwe anyị ihe ọbụla bụ ihe ọbụla na-ana ndụ n'ebe anyị nọ iwere epekasị onwe gị ruo isi ya 4 times afọ na ụbọchị na anọ tụpụ ya ike okwu ọnụ ịmụrụ na gị na mmụọ na-ekwu okwu na ihe ị na-ekwu ka mmụọ na-anụ mmụọ abụrụ for Christmas what you ask for shall be given unto you. You must make an effort. Onye ka o ji si n'akwụkwọ Matthew 7:7 yọọ ị ga-ayọta. Ask, it shall be given unto you. Ntị ọ dịkwa. Meaning that you ask, use your mouth. Na Chukwu okike maara ihe ọnya bụ nna gị, ọ maara ihe chọrọ mana ọ tụrụ anya n'aka gị ka ijiri aka gị wee yọọ. Ntị ọ dịkwa. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ you learn how to make use of the power of the mind, power of their tongue. Ike dị n'okwu ọnụ. Maka na ike okwu ọnụ ka anyị ji cancel. Ọ ike okwu ọnụ ka o ji abụ whatever that is manifested in this gross material world was once something with imagination. When you think in your mind, you now ponder about it, imagining how this thing will come to be in the world of the physical. And at a point, you'll be a mess. So, my brother, my sisters, I'm rounding up. Learn how to use the power of the tongue, the spoken words, for your favor. Learn how to talk less, but listen and listen good. Maka na ebe ọbụla ụbarakata okwu nọ ada na-achọ mmehie achọ na ya. Learn how to talk less. Whenever somebody is talking to you, take it in, ponder it, because whenever you are pondering upon those words speaking to said against you, or those words said unto you, once you are pondering about them, they are condensing power. Yes, when you are pondering about them, they are condensing power. Enough. When they condense power enough, it's for your own well-being. So listen and talk less, so that you will not make mistake. Learn how to make use of the power of the words. Whatever you want in life, create it. Speak out. Makana ihiku amona. Kankusieba. Amuni wada ajuna kusia basa the power of the spoken words. Ask me, send message to me on WhatsApp. 0805 78 37 672. I repeat. 0805 78 37 672. But 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Send your wife kuno botita. Emego kuno the ocha. Send your kuno by the power of the spoken words. You are clear. Mabro ni inu onua. Kena no onua kpochiko no bi. Ti okwu ye no ta na olu. Igbo spirituality have come to stay. Yes. I'm not going to nature is our guest in our program, especially Umunai, the Christians. You can be our guest. Chat me on WhatsApp so that we invite you to our live programs. Thank you. See you tomorrow. No Gawan Eziokwu. I said, no, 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 we will
Let me know you poor me. We got the run. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070 64 65 24 51. I repeat, 070 64 65 24 51. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
Yeah, good morning, viewers all over the world. My name's Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eziokwu, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no kumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they're all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. We face the altar, back people. Anytime we want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka, and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you will only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things. And even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, you still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day.
Oyama, Yama de Guru Neke, Yama de Guru Glory, Yama de Guru Nafo, Yama de Guru Napo, Yama de Guru Nafo, this is the way about the Yama de Guru, Yama de Guru, Chineke Melanie Yama, Chineke Wala Rosso, Yama Hina, Chineke Gozilla, Chineke Gozilla, Chineke Maguzu, Usu Yama de Guru. Usu people of the Drake. You are coming in a job of Chineke Bezurelia, Chineke Gozeli, Chineke Beredema. God bless you. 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 Chineke Beredema. Chineke Wala was a Muslim. Abasa, look at the park of one and says, he can also know. Arusi dinneku Eze-Ana iyeji na nchabu mwa karaka mwa mwerenga basi Arusi dinneku Eze-Ana iyeji na nchabu
Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you all many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of it. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, this we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photography we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures we are seeing on social media as pictures of Christ?
I know here various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures. Do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard. And many of them, you watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is a formulated this thing to play on our mindset. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Doche, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't see say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that your to your father, your mother? We don't buy. Now actors where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures there your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture, hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Doche picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Anyị na-anabata ndị ajeli nke Chukwu, all the angelic forces, ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa, all the entities of powers, ndị na-agagharị na-eme mma. Anyị na-anabata ụmụ mmụọ dị iche iche ndị na-alụ ezigbo ọlụ n'ọgbakọ nke ụbọchị taa. Ọ bụ n'aha Chineke ka ụsụ niile nke ndị agha, ọ bụ n'aha ya bụ Chukwu okike pụrụ ime ihe niile ka anyị niile ji wee zukọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Anyị na-anabata ndị mmụọ ọma niile ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa. Anyị na-anabata unu. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. N'ụbọchị taa, anyị na-agbakọ Gods of Africa, Chineke nke ala Afrịka. Anyị na-asị gị nnọọ. Ezi chi nke ndị nna nna anyị hapụrụ, anyị na-asị unu nnọọ. Ndị nna nna anyị ha, anyị na-asị unu nnọọ. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile gbakọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile na-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile gbakọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile na-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ikpere niile ga-egbu n'ala. Oziọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Chitubelu, onye mmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Chitubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Chitubelu, onye mmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Chitubelu ga-adị, Chitubelu tempụl ọ ya adị, maka na eziokwu anwa chacha. Orugono
ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-anyị front and back ndị ochie anyị front and back fọdụsị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okwu na ụka dịkwa ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ ifite na-anọ n'isi ya isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa all you need to know about your ancestors. All you need to know about your ancestors. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndị nna nna gị ha ọnya ka anyị ji bịa. Ọ bụrụ na ị gee ntị na nkụzi a ị ga-amụta ihe nwere ike inyere gị aka na ndụ maka dịka m na-esi ekwube mgbe ọbụla what you don't know is only a mystery to you and not to all. Ihe mmadụ amara ọ karịrị ya mana ọ bụrụ na ị gee ntị ị ga-amụta ihe ga-enyere gị aka na ndụ a ga-abụ ọ bụrụ na ị apply ya I can tell you na things will begin to fall for your own favor. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na Eziokwu TV Plus ma ọ bụ na social media handles anyị like Facebook, YouTube and TikTok. Kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ ifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Agwana gị isiokwu anyị ji bịa. Ihe niile ị kwesịrị ịma gbasara ya ancestors na ka anyị ji bịa. Mana before anyị gaba n'iru ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ ọnwa Mee a. Ndị mmadụ ebukubegori nke ọnwa June. Yes. Ihe kwesịrị ịma gbasara aja anyị na-achụ n'igwe bụ na 1 igwe bụ ike. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere ịchụ aja.
In fact, on nwere ndị na-ebuku throughout the year like this 2024 imirikite ndị mmadụ buku throughout the year ka ha dị sure that he skip even 1 month. Kedu ka anyị si achụnya bụ aja na ọ bụrụ na ị chọrọ isonye ya ihe abụọ aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigoro ya bụrụ imirikite ndị mmadụ elu mana ọ bụ na ya anaghị eshow testimony ma ọ bụ ihe ọrụ na social media. You know why? Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request maka na ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme ewe echat ya m na WhatsApp email token donation to the account number then echatzie gị na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ihe ị ga-eme bụ na ị ga-forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ganye n'ọnwa agwụ like n'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe dịka isi malụ distance abụrụ ebari a na aja maọbụ n'ọrụ mmụọ maọbụ afọ anyị na-agba na temple so ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ under the sun. Ihe anyị na-eme n'ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-egoru ihe ọnụ na-eri jee na mmiri jee chụọ aja n'afa mmadụ dum n'afa mmadụ niile then gbagotazie na temple n'ebe nchụ aja chụọ aja ihe mme to entities of powers na temple n'afa mmadụ dum then gazie n'ebe nchụ aja gbuo ebu n'afa mmadụ dum wee mesara aka nwanne chụba aja ị ga-enwerịrị altar that speaks for you na-achụ aja n'afa gị maka na aja amaka aja karịrị ọgwụ na ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọkwanụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ị na-ege nkụzi a maybe na from Eziokwu TV Plus for any reason ị nwere ike watch ya wee ruo n'isi ma ọ bụ na ibidoro mgbe o bidoro jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Rift ka ị watch ya nkụzi a in full. Na ya bụ channel anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo over the years. I can tell you na onwere ihe ọbụla nkụzi ọbụla ị chọrọ ịma maka ya n'ọdịnala Igbo anyị emetụbara aka in the past. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a. Gịnị ka anyị ji maka ya? Anyị chọrọ ka anyị gwa gị ihe niile ị kwesịrị ịma gbasara ya ancestors maka na ihe na-esi na nke onye akarịa. Ka anyị bidogolu kedu ndị bụ ya ancestors. Ya ancestors bụ ndị nna nna gị ha, ndị si n'ikwu nne ma ọ bụ ndị si n'ikwu nna gị. Ndị Igbo na-atụ ilu si na onye maara nna ya marụ ndị gboo. Ị na-ege ntị? Na onye maara nna ya marụ ndị gboo, meaning nọ nna gị ma ọ bụ nne gị na-afụ anya site na be nna gị ma ọ bụ ikwu nne gị bụ representatives of your ancestors. Ị ghọtara ya? So maka na asịrị onye egbe amara akpụ ụzụ amara akpụ egbe ogene, ụzụ amara akpụ ogene ebe egbe anyị n'ọdụ. Ọ bụrụ na ị ghọtalụ na ya parents, ya relatives, ikwu nne na ikwu nna gị bụ representatives of your ancestors, ịmalụ nọ ha ma ga-abụkwa ya future ancestors. Now ihe nchọ ka nkọwalụ gbasara ancestors bụ na your ancestors bụ ndị gị na ha nwekọrọ link both physical and spiritual. Mana ihe anyị chọrọ ka anyị face ya ma taa bụ those your departed ancestors. Those your departed ancestors site n'ikwu nne gị ma ọ bụ n'ikwu nna gị nwere ndị bụ ndị ichie n'ime ha. Enwere ndị ichie nwoke n'ime ha, nwee ndị ichie nwaanyị n'ime ha. Yes, n'ime ndị bụ ndị ichie anwa ihe nchọrọ ka digress elu to ka ịghọta ihe bụ ndị ichie. Etu a si wee bịa n'ala Igbo nwee ndị ichie
onye ichie bụ the highest rank position mmadụ ga-enweta n'ala Igbo maka na ichiche ọzọ enwere ike nominate gị as a representative of your onuku, your clan in Igwe's cabinet. Eburu an ichie. Yotara ya exalted position ana-enye as appointment. And a na-atụ anya n'aka originally etu o si wee dị n'ala Igbo bụ na onye ga-abụ an ichie ga-abụ onye asara ile, onye ga na-ekwu eziokwu mgbe dum. So onye bụ the highest point level ị nwere ike achieve n'ala Igbo. N'etu Igbo si agụ hierarchy. Etu a ka ọ dịkwa na mmụọ. Because na ya this your ancestors ebe a ka esi wee nwee ndị akpọrọ ancestors dị ụzọ na-abụ. Enwere worthy ancestors and non-worthy ancestors. Maka na enwere ndị ikwu nne ikwu nna gị ha ndị biro ndụ dị mma, nwekwa ndị ebiro ndụ dị mma, nwekwa ndị adịchọrọ perfect that need to reincarnate again. Ịghọtara ya ka ha wee perfect onwe ha dịka iwu eke si dị. That is law of reincarnation. Ịghọtara ya? So mana ihe anyị na-ekwu bụ na ị ga-recognize your ancestors, kwanyere ha ugwu. Nke mbugolo bụ na ihe ị ga-eji mee nke a bụ na ugwu bụ nkwanye nwaanyị ji amụta ibie. Na ọ bụrụ na ị celebrate your ancestors, your future generation will celebrate you. Ịghọtara ya? Hello, Talmud, when we are growing up, my father once told me the history of my lineage. Yes. As in, Bidoro Gonyama Dendo, where that to the 4th generation. Now he is no more. Now I added him to that my generation. Now making it the 5th generation. Can I remember when my father was counting it, he mentioned the name of Nnea. Then mention one Namnea. But let me can go to twice again one lineage. My late father's name is Enyobi. Enyobi nwa enwena nwa ejefo ishi, that is ayakpodebe. Ejefo ishi, that is ayakpodebe. Nwa Eze-Ana nwa Ikeri. I repeat. Enyobi nwa enwena nwa nwefo. Enyobi nwa enwena nwa nwefo. Nwefo nwa ejefo ishi. Ejefo ishi nwa Eze-Ana nwa Ikeri. Here ngosi kita all my generation down to the 5th generation. And eji m n'aka na ọtụtụ family na ala Igbo enwere ike ịkpọkarị the 2nd or 3rd generation. Ọtụtụ family kita ọ bụrụ na isi ha kere afa nna mụtara nna ha. Ụfọdụ nwere ike try ya mụta nke awa. Mana isi ha kere afa nna great grandfather ha na-ene gị. That is how bad the thing. Because na ya na celebrate. Aya na celebrate ndị nna anyị ha. Aya na celebrate ndị nna anyị ha, which is so bad. So ihe na-achọ ịgwa gị taa bụ na ọ bụrụ na ị na celebrate your ancestors, nobody will celebrate you. Ịghọtara ya? Ọ bụrụ na ị na-celebrate your ancestors, nobody will celebrate you. Yes, ihe na-recommend bụ na families na Igbo, ana m recommend na family ọbụla should set aside a particular date ha ji celebrate their ancestors. Very important. Unu amara ihe unu ga-akpọ ya, kpọọ ya ancestral day. Ma ụbọchị unu ga-echeta ndị nna. Otu family na-akpọ different names. But ihe dị mkpa bụ n'oge ndị niile amụrụ na ezinụlọ na ụmụ ha dum ga-abịakọta ọnụ nwalụ ndị nna ha ọjị, kene ha fọ ihe ọma ha dị iche iche ha mere, ma yozie ha amara. Family ọbụla na-enwuri ihe dị etu a,
na-enweta blessing dị ya. Like me, every 1st of January, yes, na abụ ụbọchị m ji celebrate our family ancestors. And n'ụbọchị dịka ụbọchị anwa January 1 anwa 2022 ka I'm consecrated the family obi. So ihe na-achọ ịkọwalụ gị bụ kedu ndị bụ ya ancestors. Akụwago m ya na ancestors bụ ndị ikwu gị na ndị ibe gị, ya lineage from the father side and from your mother side. Ka nkọwalụ gị uru ya ancestors ba, maka na ndị ọcha bịa rie anyị front and back to the extent na ya marọ idokwa ihe anyị ji dị ebube. Maka na ọ bụrụ na you refuse or you celebrate your own ancestors, nobody will celebrate you. Just know that. Yes, I say no be chando and nwuru. Emecha bere ya onye ona forget. Because ne kọwara ọrụ ha the importance of mmadụ icheta nna nna ya ha. Nke bụ eziokwu ịmara na ala Igbo bụ na ihe na-esi na nke onye akarịa. Nobody will love you more than your blood. Ka mmazere ofu atụ ka nwere ndị Bible wee marụ ya atụ nation book. O nwere agbụrụ a na-akpọ ndị Jew. Ndị Jew ejiro their ancestors egwu till today. They always celebrate their ancestors. Ha ga na proud onwe ha na-agwa gị na anyị bụ ụmụ Abraham. Na anyị bụ ụmụ Abraham. Even Jesus nwere ebe ọ na-ekwu okwu na Bible, a na-ekwu na ọ bụ son of David. Ịrọtara onwe anyị akụrụ maka ya na-agwụ ya Jesu nwa David mere m ebere. Because no si na agbụrụ David. Ifuru na ha na-recognize their own root. Mana gị nwa eriri gị eri. When was the last time you recognize your root? Ịmara na ihe na-esi na nke onye akarịa. No na beju na kpụrụ kirikiri ịmara. Yes. Again, ịmara ndị Juu anyị na-afụ ihe njichọ ka nwere ha na-ama atụ maka na ịgụtago maka ha na Bible. Ha na-ekwenye na-akpọku chi nke ndị nna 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 ha. Ọ bụrụ ọsịsọ na ha na-akpọku nna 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 ha, na ha na-akpọgidokwa kpọọ ma chi nke nna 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 ha. Ka mmalụ ga ịnụgo akụkọ gbasara Shadrach, Meshach and Abednego, kwa eziokwu. Ha na-ekwu okwu ha ga na-akpọ Chineke nke Shadrach, Meshach and Abednego. So ajụjụ nwere ịjụ gị bụ, when was the last time you remember chi nke ndị nna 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 ha gafere? Maka na eriri gị wee gwa gị na chi nke ndị nna nna ha gafere bụ demon na ọ bụ ekwensu ikwelu. Ịmụrụ na akpara gị akpa gị echa n'ụzọ akpakwa onye ọzọ. Mana nke bụ eziokwu bụ na chi nke ndị nna nna gafere abụrụ demon dịka ndị anyarị na ndị mmadụ si wee mee ka ikwelu na ọ dị etu ahụ. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Chi nke anwa nke ndị mba ofesi anwa ị na-akpọ enwere ike ịbịa ebe a subdue the indigenous gods. Or possible. In spirituality, let me tell you one thing you don't know about spiritual realm. In spiritual realm, I recognize authority. I recognize process. Although in this world of gross material where people name etos wesoha. In the world of spirituality, I recognize process and procedure. So, enwelu ka ihe si adị, ana m achọ ịkọwara ọnụ mgbe ụfọdụ na earthly governance who prototype of what is happening in spiritual realm. Nwee maalụ na atụ sị ụnụ na ihe niile ifuru na-eme n'ụwa bụ etu esi eme ya na mmụọ. Then mmadụ wee nwee the concept idea. O nwere ihe ọbụla na-eme n'ụwa abụrụ ihe enweta the concept from the spiritual realm. Then ndị mmadụ wee nwee ike na-produce ya. Whatever that does not exist in the spiritual realm cannot manifest here.
anyị bụ ụzọ create ihe ọbụla na mmụọ before manifest ya. Ihe m na-achọ ịkọwala gị bụ in the spiritual realm enwere hierarchy. Chukwu okike remain the supreme being, the Godhead, the unmovable mover. Then enweziri ndị angels ya, ndị na-ejeru Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? So enwere ndị na-ejeru Chukwu na mmadụ ozi, gụnyere the principalities and powers, the 9 choirs of angels, the entities of powers and everything down. Etu a ka o si dịkwa n'Igbo spirituality. Ka ndị Igbo spirituality agwa ahụ maka ndị mbụ na ndị egede. Inugwu akụkọ mbụ. Igbo spirituality ga na-agwa gị ndị mbụ, the ancient people and ndị egede. Therefore, ihe I'm pronounced na abụ 2 different hierarchy. Ndị mbụ na ndị egede. If na dị na ya, na bụ ndị a na ndị a. It's not 2 different spiritual hierarchy. Ndị mbụ na ndị egede. Ama na ọtụtụ n'ime ụlọ anụbụrụ this language before. So ndị mbụ na ndị egede so na one of the forces levels enwere. Nwebezie ma ndị anyị ka ntana ndị ichie ha wee gbaratabazie to the level of ndị Arobi na-agụ ha Ogwugwu, Amadioha, Udo ha. Ndị a niile mana generally m kpọrọ ha ncha niile bụ ndị a niile bụ ndị ezumezu, ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ isi. Etu ahụ esi bịakwa na Nigerian government na each government ọbụla enwe the head of state, then nwezie the minister ya na ndị ọzọ niile wee gbadatagodo wee ruo na local government council. So ndị a niile ndị niile etu a ka ha si wee kọpịa ya. So ihe m na-achọ ịkọwara gị bụ na your ancestors remain bụ a body n'ọrụ onwe. Etu a Nigeria na I can tell you is a sovereignty n'ọrụ onwe, obodo mba n'ọrụ onwe. Etu a ka anyị Igbo si wee bụrụ mba n'ọrụ onwe. Hapụzie na abịa na ethnic governance. Amajia ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba, many tribes abịa together. Mana in the spiritual realm, etu asụsụ agbụrụ ọbụla si dị ka ha si wee bụrụ obodo na mba n'ọrụ onwe ha ya in spiritual realm. Achọrọ m ka ịghọta ya ọfụma. Obodo ọbụla efu keda asụsụ ha dị iche. Ndị a bụ mba ebo mba n'ọrụ onwe ha spiritually. Etu enwere ndị Ibira na Kogi steeti, nwee ndị Igala, ndị a niile wee bụ mba n'ọrụ onwe ha. Enwere forces na control Ibira as a nation. Enwere forces na control ndị Igala as a nation. Enwere forces na control Igbo as a nation. Ihe m na-achọ ịkọwala gị bụ achọrọ m ka mmalụ ga-atụ etu isi ghọta ya. Etu a Nigeria bụkwa a nation in the world of physical. Onwero ka another sovereignty, that is another nation like America. Onwere ihe ga-emekata na-ebu a citizen of Nigeria iwe kpọkwuo mba America ka ha bịa n'ọrụ ọgụ bata na Nigeria bịa defend ya gị. Onwere ka ha ga-esi wee bata ebe a in any way without enweta permission from the head of government of Nigeria. Ịghọtara ihe na-achọ ịkọwala gị na even na ethnic concept. Onwere ka American government ma ọ bụ foreign power ịkpọrọ ga-esi wee nwee ike bata n'obodo abụ Nigeria bịa defend ya gị without a paid due respect to the authority of Nigeria. Etu a ka ọ dị mgbe ị nọ na-akpọku ndị nsọ, ndị nna nna ndị ọzọ, mgbe ị na-akpọ St. Anthony of Padua, mgbe ị na-akpọ St. Francis of Assisi, mgbe ị na-akpọ St. Teresa of Avila, mgbe ị na-akpọ Maria Gorati, mgbe ị na-akpọ Padre Pio, mgbe ị na-akpọ St. Thomas of Aquinas, mgbe ị na-akpọ St. Paul of Tarsus, and I can give you names. Mgbe ị na-akpọ ndị a niile ị na-akpọ ancestors ndị ọzọ. Nwere ihe na-aghọta ndị ọ dịkwa. Ndị a niile ị na-akpọ bụ ancestors ndị ọzọ. Kedu ka o si dị gị ka ọ ga-ekweme na ndị ị na-akpọ ga-ajọ bụ protocol, spiritual barricade. Ị na-akpọ ha abịa n'obodo a
bịa deliver without even come and pay homage to mmụọ nọ n'obodo a. Ị nwere idea ka mmakwado ga-atụ ọzọ maka na ọ na-agba na-ama atụ ihe nwa dịka ọdịnoru ịma na enwero ka His Excellency Governor nwere ike iji na-abịa na estate na obodo ọbụla ịbịa carry out maybe flag off project or whatever state action without ebu ụzọ jee na nke igwe for courtesy call kwe na anị ya ọ ga-ejegoro je kene igwe obodo gwe ya na ya na-abịa n'obodo ya wee gwakwazie ya na o nwere ọrụ ya bịara elu n'obodo a igwe wee dọrị ugwu ọrụ ya wee gaa nke ọma ịghọtala etu a ka ọ dị na onwero mmụọ ọbụla St. Anthony of Padua ị na-akpọ cannot come to this territory and perform. Ọ bịaghị n'ebe mmụọ n'ebe aha nga ya ma gwa fact mana ọ na ịghọtara ọ bụrụ na study metaphysics ma ọ na ịghọtara ihe gbasara mmụọ spirituality ịmalụ na enwere orderliness na spiritual ranks. O nwere ike ịbịa here perform anything without effort due process, and due process bụ na ọ ga-subdue really onwe to the power, the existing power here. Mana ndị mmadụ na-eme ya mistake because na ha ghọtara and memekwana ndị mmadụ ebere they don't understand how things work. O nwere entity of power so gị na-akpọ Jesus nwa cannot come here and perform. And my word for fact. Yes. Nkụ dị na mba na-eghere mba nni. Because the process jama ga-arụ golu ipe homage to entities of powers no here. Ga-adị too lengthy na o nwere ihe ọ ya perform. Ka nkọwalụ ihe mara na mba ọbụla na agbụrụ ọbụla Chukwu okike na-ezite dia Messiah n'oge ọbụla from time to time na agbụrụ ọbụla. Every race nwere the bringers of message to agbụrụ ọbụla. Ọnya kpatara na ị ga-afụ ifu the Indians that there, the Buddha is there, you got to other places, so many. You know that, yeah? So you two are case when I would teacher. I want they will pay setters, I want them the champion, the pioneers. So many him and I Africa, but we don't keep record, we don't celebrate our own. Rather, we are celebrating those. Imokoro ọbụrụ na ndị Igbo ọnya mata mụ problem nwere with ndị ọhaneze. Ndị si na enwere unifying body na-ekwuru ndị Igbo. When was the last time I celebrated Igbo daughters? Ndị meritri ya ndị rụọrụ obodo a na Igbo ọrụ selflessly. Mana atarakwa m nghọta because na the composition of that body called ọhaneze bụ ihe bastardized go so much. Anyị bụ ndị Igbo goro individually because the body in akpọ ọhaneze is body, glorified body n'ọrụ onwe bụkwa na ndị make up kwa bụkwa ndị sikwara from various homes. So bidogoro na homes enwero families amara the importance of celebrating their ancestors. Talk more of na abịazi together as ọhaneze. They will not even celebrate their own. You know what I mean? Come on, we call the highest bidder. Only celebrate or no maybe only we can play a ball well. You know what I mean? So you're not check what we do, kind of time. Bye. The nation and go in your career. It cannot go far. Mobrona, it is respect here. Mwage Kobagi. A mono when more Kobagi Kubes, you know, give me an idea. You nwere ike ga ha n'iru kama o nwere ike ọ bụrụ na nna gị ma ọ bụ nna gị soro many ọfịa n'ụzọ gị mana ịmarọzi na enwere ihe eji kụba ngwuru ọbụla ị nwere idea and ọ maka na ọtụtụ ndị mmadụ amarọ na enwere ihe eji kụba ngwuru kpatara na o ji agbọ mgbe ụfọdụ ya afọ a great family ma a chọrọ that pillar of that family anọrọzi enwewe ụgba everything about the because of lack of continuity. And we're only maintain those agreements. They recognize, they maintain on that wage Kuba Dabungo.
Onwere onye na-celebrate the founding fathers. Ịma ọ na-ekele nwaanyị na-agwa akịdị karịa agwọta ọzọ. So kedu ihe ị ga-asị n'olu m taa? Recognize your ancestors. That is your backbone. Ị mana onye bụ onye arụ gị nwere ike, he can do so many things in order to defend his blood, no matter what. Ndị Igbo na-asị na enwere inu Igbo a na-atụ Igbo asị na enwere ezi enyi ka nwanne. Mana ndị Igbo na-atụkwa inu sị na otu sụrụ isi ezi enyi anwa ka nwanne ana. Blood is thicker than water. O nwere ebere onye nke gị ga-emere gị, onye ile nwere ike ime. Onye ilo nwere ike na-pretend. Any slightest opportunity o nwetara or blackmail oge otego unyi. So when you hear the your blood, no matter what, blood is thicker than water. Nobody, an outsider will you can if you do na edugi, man, you they do selfishly for selfish end. When will you come when you on a target? When I talk with you here goes. Get a can match a quality. Nandi Jew don't joke with their ancestors and the gods of their ancestors. You got that? So here na only Igbo na ndị Igbo tetano n'ụla. Onwero family ọbụla ga-adị nnekwu, ga-adị great without the support of their ancestors. All your ancestors, that are the people that pay the price. Iche na ọ n'ike aka gị. You cannot do without the power and support of your ancestors. So ọ bụrụ na iso na ndị eriri eri na I look down on their ancestors, they look down on spirituality, then it may make mistake. My brother, my sister. Before you may in the world of this gross material, this one afwanya, that they must have taken on form in the spiritual realm. Ihe just say give bere kubioku juogu bụ ka I wee nwee ike nullify those negative vibes, take good on form. Yes, in the spiritual realm, manaha manifest bro in the world of gross material. Then what is the point of praying? Mobe go for mobe true. So here Jesus pray without ceasing, Buddha. Things neighbors or taking on form. Or take it as on form. So Obruna ni better bound when they came on the fire. Come go for it. Let's go maybe put in an ancient book. A benwello or the Elijah. No one on your better. Came war so sa better. A western and Yamako on a Yawa Besina. There's tell Angelin Kechuku, Gabazayosa, Gay Wotaria. Favorable message na yoyo na azagie e wesi na enwelu negative beings hungry that angel Nkechukwu he deliver that message amod me bo no to na ancient book na Bible mana e wezi stays here the higher entity be to liberate here that angel mbo aye send when we can deliver the message. When Bezena onye send the copies use no take easy puria mana na Hungary by negative vibration from some beings from Persia. The Bible scholars will kill them the past about it. Manan ma check wala gebona enwel forces. So your ancestors understand you very well. Oga derege mma ma obu ni recognize ya. They will come to your aid. Can was one thing matter why you should respect and recognize your ancestors? Do you know more than a Bible, na ancient book, the fourth commandment? Or say, and those yabu commandment in welu close near miyoku. Na wata kiri obona ne ruberin na yisi. Daniel 10:2. Okay, Daniel 10:2. Eba an quote Basalo
angel ọbụla angel esendiri ozi ọ bịazie ozi to Daniel. ịma pụtara wee hijack ya jee gụọ ya Daniel chapter 10 verse 2. ịghọtara ihe na-achịkọwala gị Daniel chapter 10 verse 2 ka ịfụ na nwere ike hang ya blessings. So the intercession of higher beings can actually release that your blessings. Maka ụnụ nwa bụ ndị ekwenyere ndị na-arụ ụka na ike adịrọ ka m gwa gị na ike dị. I'm a living witness ka m werekwa my story wee maa atụ. Ime ihe kpatara nji abụ na-ekwe were my story na-ama atụ ka esi n'ọnụ Ogbuefi Eze-Ana Ugochukwu were kwuru ndị makwu mma no fact. Maka na ama na-atụ Daniel nwere ike esi na Daniel, you know Daniel, mana nke inwe ime Ogbuefi. Erutara m nke mbụgoro ka nkọgoro ihe mee na Baịbụl. Ya mee na Baịbụl bụ na ọ sị na iwu nke Chukwu nke nọ ọ sị na nwatakịrị na-erubere nne na nna isi na-ekpokọbara onwe ya akụ and na ndụ ya na-eto ogologo. His blessing also ya bụ iwu nke Chukwu nwere benefit that is enye class na n'ime nka i benefit this. You got it? So ọ bụrụ a joke. If you want to be successful, respect your parents because their blessing bụ second to none. Onye batara mgbe ezi dị n'okwu ụkwa ụmụazị amụrụ amụ na hustle for the blessings of their parents, especially ngozi nna. Maka na nna na-agọzi. Ịghọtara ya? Nna mmadụ nwunye na-agọzi mmadụ. Nna mmadụ nwere ike ịbụ mmadụ ọnọdụ ile. Ị nwetara story of Jacob na ụmụ ya, Ịsọ na nwanne ya nwoke. Mgbe ọ na-achị nwe wee sije kwadoro the last supper ka e wee nye blessing. Nwunye ya bụ Rebeka. Ịghọtara ya? Nwa ya nke afọ n'anya bịa nara ngozi. Nke ọzọ bịa gwa ya n'ọsọ kọsụ ihe fọzọ. So nna na-agọzi mmadụ. So mee ihe ọ bụla ị kwesịrị ime ka nna gị ị ghara ịnọ na back book of your father because of that blessing. Or the very see, your father might not even have money to give you. What you need to succeed in life, abụrụ ego, ọ bụrụ material things. What you need to succeed in life is blessing. So hustle for that blessing. Once your father bless you, you go far in life. You can verify about me. When my late father was alive, I'm the favorite child. You know why? I'm very humble. When my late father was alive, you can verify. I have never exchanged words with my father. He was saying that I'm the rubies to the last. You know, to the extent even my father was alive. You know, my father was alive. My junior brother came to him to Eze-Ana. Eze-Ana, go and buy. He refused because of that was like that. You know, so my father was it, my brother was Eze-Ana. You know, so my na check wala ge ba na ini dire gena ya father is very close. Ihe oni dire o ike my late father enwere ego, but ihe obuna o yekwu nworo mgbe o yekwu a nwa n'okwu even mgbe o dị sick ọ na-ezi odi se kpọrọ ya mụnwa se kpọrọ ya anọ n'ugwu Hausa mana my siblings ndị ọzọ nọ within Onitsha with him mana anọ m ugwu Hausa then anọ m Abuja ọ na-ezi ozi na ya chọrọ ịfụ m. And because of what they are easy, they creating time on bar, fear and sick bed before eventually on. You know that? So money are very close, very close. One of you open and one and say I'm panning it to. Oh yeah, and don't you know do a the family secret. Call me everything. Even call my uncle Basaro. You know that? Money are very close, and that closeness here money are till death, even till now. But as we speak now, I feed my father, yes, every month. You know that? Yes. And I know that he always stand at my back. Can call her come alone. When nata Eziokwu. When say my father, my bata Eziokwu. When say I can't remember the by name.
maka ọ bụrụ na akwasịa nna mmadụ. My father nwụrụ over 10 years now. Mana mgbe m batara, my father nwụrụ like say 9 years then. And you gave a very long time after 9 years. Mgbe m bataziri ịbịa lụọ ọlụ a. So mgbe a nwere kwụsị tres maka na anyị nwere any tres anyị tinyere eji ama ebe ini ede. So wee sị ụmụ mmemme ọ na-awa anyị kwara ya normal etu esi akwa mmadụ na be anyị. Mana o nwere mmemme ndị be anyị na-akpọ mmadụ inibere nna ya efi. A na-akpọ ya ịbọrọ mmadụ ịbọrọ nna ya efi. Simple means bụ na nwoke mụtara ụmụazị igosi na ọ mụtara mụọ okoro. Family na-ejikọ aka bụ ọrụ ya efi maka na orurie maka na ọ mụta nwoke mụta nwaanyị. Efi ya na-akpụta nwere ka esi eke. Eweta efi ya nwa eke ya nwere ụmụnna nwere pacha. Ebe nna gị mụrụ nwa di ya na tazi ebe esi lụta nne ya nwere shia na data efi. Family ya nwa gbuziri nna efi nwekwara few like isi ya na ọdụ ya na-abata n'ụlọ. Ịghọtara ya? So well, that particular year, I think 2021. So where's my late father? Maka mgbe ahụ akpọtago m ya kpọtue n'okpesi every month ọ na-egboro m ya. Where's my father na nchọrọ iniberi efi. Nwere onye ọbụla mụ na ya karịa na my family na-abụrụ m dọt m nwa na onwe m jekwuru ebe mkpọtụrụ ya. Wee sị na nchọrọ iniberi efi. Mana m enwere ego mgbe ahụ. Wee sị ya na ọ bụrụ na onye m ego that time ọ na-agwa gị ihe abụ adịka ọ nụkọ na January ka m kpere ekpere a. Wee sị ya na ọ bụrụ na onye m ego from that January till Easter that year 2021 na mma abọrọ ya efi. Ka bụ nkwa ihe mụ na ya na-akparị n'onwe anyị. Ụmụnne my siblings amara even my mother amara. Wee sị ya na ọ bụrụ na mfụ oge ahụ ọ dịka ego ahụ efi dị cheap na efi mgbe anwa the cheap maybe around 300,000. It gets a big wee sị ya na ọ bụrụ na nweta 1 million naira that is na mpụta fụ 1 million naira gbakọrọ ọnụ na my account na mma abọrọ ya efi. Ọga ihe nna agwa gị ihe abụ ihe mere within 3-4 months. Within 3 months, yes, 3 months. Ifuru ụdị ego m kwụrụ that time. Echefuna na ọ bụrụ na ịma my history ị ga-ama na m wee contractor, a borehole contractor. Yes. I must consult my junior brother area now. That's within that 3 months I kwụchara ihe. She contract. Some of my clients in the Mabumu gbapụgoro borehole maybe 20 something years ago. Ha bido kpọọ m na phone. O nwere ofu one is a billionaire ọ nọ onye ọrụ ukwu ka ọ bụ. Ọ kpọrọ m wee nye m 3 contract borehole under 1 month. As that na-arụ ya that for different locations. Now there are some of his boys kwa. Nyekwa m extra 2. That is 5 boreholes contract in 1 month. Nlụcha anya bido gbawa fence. Mgbe aka ndị wee ruo ụlọ ọrụ gbaa fence gbachaa fence donye gate. Nna mmechi ihe a wee fụ nnukwu ego n'aka m. Plus ụmụ obere ọrụ gasị na-alụgasị mgbe ahụ. Mmesịa mfụ nnukwu ego n'aka m. Gbara ụdị ego ị ga-adị surprise. Ego m fụrụ mgbe ahụ wee jego first of all jekwu ụgwọ efi. The first Honda or CRV Honda mgbalụ na mbata n'ọdịnala bụ ego nlụta within that period. The official ụbọchị a na-abọrọ ya efi the Honda park in a compound is a 4-wheel drive. Go that time. So we nweta ego ahụ wee je ụgwọ efi anwa kwụọ ụgwọ ha gwara m abịa iburu na Easter Monday. Kpọọ ụmụnna m gwa my mother ha na-asị even my mother na-asị na eji ọkwa ego ime ụdị ihe akịta nsị don't worry maka na ọ bụrụ sọ ego efi dị involved na igwe efi that time. Igwe efi that time bịa go ihe esi nri buo mmanya ihe enye ndị mmadụ jekwa ikwu nne my late father jebu ukwuo burukwa mmanya je bọsị ahụ egbukwa ma ọrụ ya ma ihe ndị ọzọ a na-epasị a na-ewujere ha ebuto. So ihe indigoshon echi ime n'ihi ewepụta at least over 500,000. So ọ na-ekwu ya don't worry about money. Ihe dị mkpa bụ ụbọchị a ga-eme kwụsị ọrụ nọrụ n'ụlọ ka ị nwere ike wee mee ya as na akwanyere nna wu okwe m wee ka ọrụ ụbọchị ahụ wee buo mmanya ju everywhere. Ndị mmadụ nwudo mmanya na be m
chijiri ndị ma nwụcha mma gba ọsọ nkwụ enweghị ịgba ọsọ nkwụ ịgba ọsọ nkwụ na ibupụtara mmanya ụmụnna gị ṅụgido ṅụjuo afọ ha naba mmanya kadọlọ maka na egburu anụ sie na anụ ma pepe soup ma ihe niile na ndị mmadụ na-eri na-ehu mmanya n'afọ so mgbe aka anyị wee mara na ike dị within that 3 months a nna m sụọ m ego tiri m aka n'ọrụ mana ọ sị ka ngwa ihe ọzọ mmụọ mere maka gị nwa na-ebelive na ancestors anọrọ ọrụ ime a na-eriri gị ọ bụrụ na ịbịanugo na be m nke Ogbuefi Eze-Ana Ugochitubelu original plan ebe m chọburu ilu my house bụ the position ebe obi m dị now wee ebe position ebe m chọburu ilu dị unu ka o fesie etu a ka m si chọba iri ya so abegoje say plan the original place grave my father dey bụ etu nsi wee mark ya then bụ na not the close to my wall so mgbe anwa mụ na my mother na ụmụnne m na-emezi argument kere exactly place ebe the grave dị because na achọrọ ka emee ya etu esi eji blọk edo rectangle n'ebe e nyere mmadụ so ebe m nwa ji mark ya anyị nwee ndị kwe na ndị ekwe na ebe a ka ebe a ma mụ na sị mba na ọ dị chọrọ chọrọ na ebe a mmakịrị ụfọdụ anyị nwee ndị kwe na ndị ekwe gbaa na-agwaghị ihe na-akpụ blọk mgbe na-akpụ blọk na-agba about 4,500 blọks m eji wee lụju n'elu mgbe ahụ just one day mgbe na-akwụda blọk anwa ndị agwakọ my father njikwa anụma wapụrụ ya ọjọọ na-asị ya na m lụsị ya gbụsị ya na blọk a ọzọ ime foundation ewerugo m anya wee ka etu foundation a ga-esi wee gaa from ebe obi dị na wee bịa na side grave side etu a ga-esi wee gbachara the grave based on na ebe izi maka na ebe mgbe mgbasi fensi o nwere ebe nji blọk na-akụ fensi a wee mee the grave thinking no that particular place remember no over 9 years ya sorry o ji wee so and mgbe adụta na anyị na-eje ka etu ndị ụka si eme nwụrọ maka enyere ya the exact place but ebe a na-enye maka bụ ebe isi onye amadi ịma na ụfọdụ n'ime ụlọ amarọ ka esi enyi mmadụ ebe a na-enyi mmadụ isi mmadụ nwoke onye nwe ụlọ na-abata n'ụlọ ụkwụ ya apụọ n'ilo ketara isi ka abata n'ụlọ ụkwụ ya apụọ n'ilo so anyị amụrụ ebe dị isi dị that time ọ dị wee ngo confirm ka o tegara aka na ya 9 years over 10 years mmadụ ji nwụsị nwere ozi dị clear mark so ihe meziri bụ na-akpọ blọk na-awapụrụ ya ọjị sịa ajụgo nwere anya n'akụkụ grave ya ka etu a ga-esi wee gbacha grave a wee lụọ wee je saiz unu achọ so wee na-awa ọjị anwa ịmana the exact day anwa ndị blọk kpụcha blọk pam ka one of my brother na onye village anyị kwa bata na my house ka o site ebe gate enwere gate ebe nlụ ụlọ kịta nwere gate dị ya mgbe gate a pụtazie n'ezie anya n'ebe ini my father nọ wee fụ na ini ya nwa bịazi dịka ma akpụ ya sinking ọ bịara na ebe anwa na-adị ka ebe anwa the age that rectangle etu esi enyi ini mmadụ gbawa dịka ha si na izi bịa ka line from etu anwa ini na-esi adị rectangle ka line etu anwa and ebe o jezi ka line ahụ bụrụ outside ebe ahụ mmakịrị meaning ọ na-achọzi na ebe nnọ n'ebe aka nọ and nke bụ isiokwu bụ na ọ bụrụ na nwa foundation a ga na-enyi ya maka etu si wee maka ya bụ agbachara ebe ini dị abịa na foundation anwa ebe anyị dị mena ini dị kịta ọgan ya etu a wee etu si wee maka dị ka e wee nyụta the size unu achọrọ ịlụ ịma dat na-abịazie gbaa ebe ahụ gosizie ọ na-achọzi na ebe nnọ ozugbo ahụ ọ kara ihe a ka m gwara onye mesin na-alụ ọrụ mba na ya afụgo ebe ini dị ewuruzie blọk bịazie dogharịkwazie ya the new place efuge na ọ bụrụzie ebe ahụ mbụ anyị na-emeburu sign ya now ọ bịazie wee shọtụọ the plan unu achọrọ ịlụ ebe anwa ọnya mezi anyị wee bugharịzie na ọma adịzie ebe obi dị a wee chọbazie ebe space ọzọ dị between the old bungalow and the ebe ụlọ ọrụ m dị then the engineer bịazie ịma na ana bụ ese plan ihe ị chọrọ ịlụ beze emechọgoro ana mara ihe ana nyere then madụzie ihe ya alụ madụzie etu ya esi wee medi ụlọ kama ọ wụzie n'ụlọ aka adịbụ square o nwere ike dịzie rectangle tozie ogologo ịghọtara ya etu a ka esi wee mezie wee nwee ike wee tinyezie ya ebe ọ dị na so ọ bụrụ na esi na mmụọ ada afụ ụzọ ịma na ịghọtara how things work ịghọtara ya mebe ọjị imewe ọjị ma na ya ancestors very active ka nkọrọ ofu akọ before mechie
o nwere otu nwaanyị mgbe m na Abuja wee kọrọ m akụkọ imerụ na ya na ezinụlọ ya. Ọ sị na ya na di ya ebimegodo ya na di ya na-enwe problem. O wee sị m na mgbe ya na di ya bi mgbe ha na-ebife ọja na di ya enwe problem na ihe nwere mbọsị ya gbado n'ilo ya bụ the highest ten nwaanyị nwere ike ime n'ala Igbo asịpụ n'anya ịgba n'ilo na ịgwọ ọgwụ. Ịghọtara ya? So o wee bụrụzie na nwaanyị a wee sị m di ya wee kpọọ n'ahịa na wee na ọbe nna ya 3 months n'Imo steeti. Onye Imo steeti ka ọ dị wee si abụ na wee bu n'ahịa. A wee na-ajụ di ekere ihe wụ problem ọ sị na ya adịrọ interested ikpe anything ọbụla na ọnya nwaanyị nọrọ ụlọ. Nwoke wee na ya wee nọgodo na 3 months ya afụrụ di ya maka na uche ya bụ na ọgba ndị mechara ọ ya abịakwa maka na ya mana enwe ebe ya si mechi ya. 3 months aga na ya fọrọ this man na wee otu ụbọchị obi wee kwu ya ihe na-esi na nke onye akarịa na wee were ọjị wee jewe n'ebe enyi na pịa wee jebe ahụ ebewa akwa wee sị mpịa ọnụ o metụrụ ọnwụ n'obi na anya gbaba adago nwaanyị na di ya ratara ya n'ụlọ ya anọgo 3 months adị na o nwere ebe ya si mejọ nwoke a ya gbọrọ n'iro na ya emere ihe ọbụla ana na-asụ nsọ kpaa akwa ka ebechara ụdị ọjị a gọchaa ọjị a mana na ya gwara ọjị a wee were debe n'ili mpịa ọ sị ya wee nakpuo ụra n'abalị ahụ wee lụọ nlọ ebe ha fụrụ mpịa na nlọ mpịa bịakwute na nlọ na ọ dị so real. Mpịa bịakwute na nlọ ihe afọ dị ka mpịa jiri aka si ya my daughter follow me ya so mpịa na nlọ ahụ ebe ọzọ ha nwetaziri onwe ịmaghị ihe nlọ bụ na compound be di ya. Ọ sị na mgbe ya nụrụ di ya 10 years ago ya na nna di ya ka dị ndụ mgbe ahụ ihe mpịa na-akpọ nna di ya gba ahụ maazị na afọ onwe ya na nlọ ahụ pịa that ihe ọpụta nna di ya ngwo nna nke ya ma nkwana within that 10 years of that marriage. So ya bata ya compound ahụ nna ya wee kpọọ ya maazị etu o si akpọbi ya mgbe ihe dị mma mgbe ọ dị ndụ. Maazị a wee si na ihe dịka n'ime ụlọ ebe a pụta na compound. Nna ya wee gwọbụ ya si maazị na mgbe nwa gị bịara ịnụrụ nwa m nwaanyị a n'ọgụ maka m kpọnyere nwa n'aka si ya maazị ya kwe ka unu a baa nwa ya nwaanyị. Ihe a ka ya nna ya kwuchaziri mgbe ahụ ya teta wee bụ nọ na nlọ. O wee sị na ha sikere ụdị ihe nlọ nke a minukwa. Ọ sị na oruro 1 month ruru ofu ọnwa na ya na be ha one day di ya anwa si Abuja wee nyara moto wee bata na compound ya na-ene. Ọ sị ya nwaanyị ya kwakọrọ ihe niile ka ha chi na moto ka ha nachighị Abuja n'etu a ka anya na di esi wee dozie ihe abụ okwu n'ụka achọkọtago ka edozie n'owe. Ịghọtara ya? So ihe na-achọ ka ọ bụrụ na isi na ike adịrọ ịghọtara how things work. So ihe ọ bụ ike ọ dị ike dị. So mgbe ya daruziri Abuja ka di ya na-ajụzi di ekiri ihe menụ di ya wee sị ya na about 3 weeks ya ka ya lụrụ nlọ let fada ya mpịa bịakwutie n'ebe ya na-alahụ ụla na Abuja ahụ wee sị ya kiri ihe kpatara o ji wee kpọna nwunye ya jee ka o je kpọtakwa nwunye ya bak n'ọhịa ahụ ihe mere di ya ji wee si Abuja wee bịa ịfụ ka mmụọ si arụ ọrụ. Onye si na ike adịrị ma na ịghọtara how things work. So bido today recognize by your ancestors. Your ancestors were ndị nna nna gị ha nwụrụ anwụ ma dị ikwu nne ma dị ikwu nna. Bịa na abịa n'ime ancestors anyị nwetara ndị bụ ndị ichie. That is the ancestors ndị biri ndụ akpọrọ worldly life. Then ndị a bụ ndị ichie. They will stop reincarnating. Ịghọtara ya? Mana etere ụgba etere ogiri. Keep recognizing your ancestors because n'ihe na-esi na nke onye akarịa they will stand by you honestly without ịghọ aghụghọ. Ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi anyị kụziri taa maọbụ na ị chọrọ ị nwere ajụjụ na maọbụ na ị chọrọ ka agbara gị afa mmiri emi send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672 maọbụ kwa 08138243871. I repeat 08138243871. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị niile na-emetụ aka na share button. Asị na ọmaka ga-emekwa ọnụ ụnụ. Asị m onye chụmụ ụnụ ya daa. Onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Onye sị ka o jere ụnụ ije ọjọọ o jebe na ọya ejere osi ọnwụ na ọya ejere ya nwụrụ ọhịa nkwu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Asị m na ọ ga-adịkwa echi niile n'oge awa nke eziokwu. Na ọ bụrụ na ọnwụ egburu ọjọọ eji wee chụọ aja emesịa na ọya ekwu ome
Udo dịrị unu. Ka emesịa. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I will say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of the 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.